Kedu ndị na-ebe a? Daddy, My dear. Daddy, Safalala. Ata ma nne m akwa ọrụ. Akwa ọrụ. Ka ime? Ya ka nọrọ ana. Hey, anyị na-emego oke m. Ka ihe unu siri? Rice and beans. Rice and beans. Nke m kwen? Mama si na gị bata na ya enyela gị nyela ya ego gị nwa. Hey, nne m irichago nke gị? Mba, Daddy, ka m jee butele gị nke m ka irie na ịtara. Ee, nne m jee bute n'elu, jee bute. Ezigbo nwa, Adanna ya. Nwa m chọpụtakwu na ntara ahụ. Chineke mekwere m ebe. Adanna ya. Ngwa jee gbatara m mmiri. Nne ka adịkwa ọkụ. Chineke na ebe ka ibu mmiri aga. Daddy chọrọ iri nkene ka ọ na-eri. Butezie mmiri nwa nne m. Zero one gịnị ka ị na-eri? Ọ gịnịkwa? Zero one. Nwaanyị a ma nwụdịrị gị n'ụlọ a? Zero one. Ma nwụrụ gị n'ụlọ a? Zero one. Oke na egwu a na warụla na ka ọ dị. Zero one. Zero one. Ịmara ebere dị. Zero one. Ebere m oke ebere m. Mee ka ntasịrị. Mee ka ntasịrị. Yes, ị kwesịrị ịta alụ. Ị kwesịrị ịta alụ. Ejigo m ego bute program. Ị kwesịrị ịta alụ. Nwaanyị Kalaba bụ. Ego be nwaanyị Kalaba. Ụtụtụ be nwaanyị Kalaba. Nwaanyị Kalaba. Abalị nwaanyị Kalaba. Biko ka njọ zero one. Ana bọkọt ejolo mesin. Hapụ m. Ebe iji kọt ejolo mesin na ego ọrụ ji ipolo zero were ego ọrụ. Ụtụtụ be nwaanyị Kalaba. Ihe iwu anyị na-eri. Biko ndị nwaanyị Kalaba ike. Ka nwere nwaanyị Kalaba ịlapụ nwaanyị Kalaba ihe. Dịka nna anụ. Anụmanụ di. Anụmanụ di kakwa m mma o. Adịm anụkwa di. Ị na-akpọ. Biko Zen, biko follow me, please. Please. Follow me. Follow me.